ebe na ka akpara isi nọ n'ahịa enwe ndị 25,000 ka m ego wee gba akwụkwọ keeki kwana mee ya ka isi ebe a pụọ unu na-akpọ ha unu na-agote ha keeki unu na-akpọkwu ha ndị na-eme keeki ọkọ ngwa ndị keeki nọ n'ụzọ abịa onye keeki nwa dị ya ọ dịkwa ka onye thank God. ngwa ka a na-echesi isi ka ezi eji gị ndị nwe ndị bujelu keeki na Meduguri Jesu m fasala masa ihe niile nwa nke m ihe a bụ keeki nwa Jesu nke ego n'unu kwụ na pasta ifukwa keeki onye abụke onwekwa n'ihe nke a pụrụ gị ọtịta onye amekwala ụlọ ịwa mma gị ndị ya mma eji awa keeki mma eje we ya awa ihe onye na-eme unu aha ajụ mmadụ ajụ were eme ihe unu aha ajụ mmadụ ajụ ọkwa online ka anyị fụrụ ya amahụ oke ngoli online online unu aha anụ maka ka silver dollar na-eme keeki na mba ụwa niile silver dollar mba silver China ha anụchazi ihe silver dollar ọ na-eme keeki ebe ọ bụla ọ sịkwa anya bụrụ na ị nọ o mee ya o butere gị keeki ebe a ifu keeki ya na-abụ mụrụmụrụ ifu ọha egwu n'ihu ọrụ negodi keeki onye butere unu isi na online ka igoro nwunye m nwunye Ọ bụ m. Ya weta ego. ọka isi eme keeki o butere unu onye a 40,000 nna ya Keke 40,000. Keke ka i butere anyị 40,000 n'ụka. Keki a 40,000. Keki a 40,000 naira. wala itere agụbụta kai wala nwanna agụbụta